onye ọma Chikelumo, onye ọma Chikelumo, onye ọma Chikelumo, onye agha na nwanne ya do. Onye ọma Chikelumo, onye ọma Chikelumo, onye ọma Chikelumo, onye agha na nwanne ya do. Chubaya nwude ya o, inwude ya tibe n'ife, itisi anụ kpochienu ya o. Chubaya nwude ya o, inwude ya tibe n'ife, itisi anụ kpochienu ya o. Ọ bụ onye ga-ekwu, ọ bụ onye ga-ajụ, ọ bụ onye ga-ekwu, mmiri mara oge asago oge arụ ka ọ dịba. Dike a na-akpọ ogwu n'anya, dike a na-akpọrọ mbụrụ n'ụkpa. Nnamdi Kanu, odogwu nwoke, ọha ma dike, rakwanụ ndị okoko, ụmụ okoko ị na-ekwu, raa ha aka na-etu ọ dị kịta ka ọ dịbụ n'oge nke ụmụ Israel. Ọ ya ka m jiri mara na Biafra karịrị kịta. Miriam na Aaron tamuru ntamu megide nwanne ha nwoke bụ Moses. Nwanne ha nwoke bụ Moses ha tamuru ntamu megide. Chineke mee ka ekpeta gba Miriam. Ị na-agụ Numbers 11 o wee sị, Moses rakena anyị aka ka anyị nọ n'Ijipt anyị nọ, ebe anyị na-eri anụ, na-eri onions, na-ata kukumba. Onye na-echeta ụdị ya ọma adịrị ya mma. Anyị na-anaba anyị anagoba anyị. Chukwu si ụmụ Israel n'ezie anya ka unu gara emejọ na mana ụmụ Israel mejọrọ Chineke. Chineke wee tie ha na ndọta n'agha. Na ndọta n'agha ha ka anyị si apụta kịta. We fought with nothing, empty handed ka anyị jiri n'ọgụ Nigeria na Biafra wee mepe ha arụ. Mana Chineke si gị na ndị mba ọzọ enwere mmekọ, ndị ebe ha ugwu enwere mmekọ, mana ndị ebe ha ugwu ka anyị na ha na-emekọ. Kedu ihe anyị na ha na-emekọrọ ihe? Icheta oge egburu ndị Adas, ndị na-eme mitin, ka ana Biafra ga-esi dị mma. Ndị efuru efu ama Chineke wee jee gwagbusie ndị Adas. Ha suru ụlọ ụka ọkụ, gwagbusie ndị nọ n'ime ụlọ ụka. Ọgwa ndị anyị na ha ga-emekọ ife. Anyị bụ ofu obodo, Chukwu ga-ekwe. Chineke na-asọ ihe ọjọọ. Unu chetara masaka ogbugbu egburu ndị Biafra na Asaba ugboro one ka egburu ha. Ndị anyị na ha ga-agba ofu obodo. Oyi nwoke a na-akpọ Mike ka onye anụmajere nọchiri ụzọ ebe ọ na-anya motosaịkụl. Segide ka anyị n'ime gọta. Onye anụmajere je tibe ihe ndị Awụsa na ebe a gbakọrọ. Tigbuo Mike ebe a bụrụ etu enu motosaịkụl mụọ Mike ọkụ. Ndị anyị na ha bụ ofu obodo. Onye na-akọdo ife a, onye ka ọ na-abatara odu. Ọha dịka nwanne njisi ike anyị kwụghị n'azụ. Imama na anyị kwụghị n'azụ, mana anyị kwụghị n'azụ rinne. Anyị cheta ihe mere na Kuje prison, Chineke wee mee ha pọpị. Chineke bi n'eluigwe, Chineke usu niile nke ndị agha bụ Chineke Biafra wee mee ha pọpị. Ha chiburu na Kuje prison. Ọ dịrị ha nso oge a na-akụje na kọt. Mana nke gbara anya mmiri bụ na ụmụ okoko jiri mask, ka e were mask bịa na
bịakpe gị ikpe Olisa daalụ Olisa daalụ Olisa daalụ Olisa daalụ mgbe n'ezie n'anya ụmụ Israel agwọ tabara ha n'ọzara na-ata ha Moses wee bebe akwa si Chineke nke mkpa gịnị Chineke wee si Moses ha kụwa agwọ debere ụmụ Israel ka nekwasị anya akụsị agwọ ụmụ Israel kama ha ga-ene agwọ ha anya ha na-ene ya anya ọgwọ ndị na-achị ndị na-azọpụta azọpụta onye ama Chineke bugidere ụmụ Israel ama bugide ha bụsiere ha asị n'eziokwu na okwu abụ okwu Chineke mana ha agaghị eme ya ihe nna agwa gị bụ ndị etu ọ dị na mbụ ọ ya dị ife IPOB jisi n'ike daalụnụ anyị mụ anya Maazị Nnamdi Kanu Ọhamadike nke mbụ na Biafra anyị kwughị n'azụ anyị anago